na o nwere onye anyị ga-akpọ aha ya, o nwere onye anyị ga-etu aha ya, o nwere onye anyị ga-akpọ aha ya, o nwere onye anyị ga-etu aha ya. Kpọọ ya ihe dịkwa egwu na-eme, kpọọ ya nwanyị aga na-adụrụ ime, kpọọ ya onye isi ga-ahụkwa ụzọ, kpọọ ya onye okwu ya ekwu okwu. Ike nọ n'etiti anyị, ike na-abata ogo n'ọgbọ, onye ahụ bụ onye, onye ahụ bụ onye, nwoke mkpọrọ okwu ya aza, ọ batụla dị mma, ahụrụ m n'anya, o mere ihe dị iche, ọdọ mmiri Besaida, aka na-agwọ ọrịa niile, ojiji jide mma, nwoke nwere obi sarịsarị, onye mkpọrọ ọ zara m ugboro 7, akwa ha kwụrụ, echeta echeza mkpa, mmụọ ka mmụọ, akwa ha kwụrụ, ebube n'onwe ya, ịmụsịrị gị n'obi na-etu ya, nwoke nwere obi sarịsarị, echeta echeza mkpa, ọ bata obi ye, that's right, olileanya ndị nsọ, onye na-eme ihe dị iche, olori ihe lori nye, ọgadagidi, onye ama njaba mba, ideji ụlọ, ọbata obiri nụ, ọlọrụ agbala, nara ekele kwesịrị nara, a na-etuga ha alagbala ino, kpọwa ya mụnne ọmụma asaruo, okoro dị mma nọ, dike na dị mkpa, dike na chi ụwa niile, na-eto ọnwa egwu, ebube n'onwe ya, that's right, ojiji jide mma, beni karịgo chika dibie, ụba gị ji igbo, ka ị na-emegiri ma ọgaranya na-agara ogbenye ozi, onye ahụ ọ bụ onye, onye ahụ ọ bụ onye, who can stand before you, Jesus? odogwu m, Right. onye ukwu m jem ọnụ, Ọgaragidi, nwoke a na-eme ihe siri ike, ọbata obi ya nụ, chukwu mkpọrọ okwu ya aza, Chineke na-emechicha ọnụ, ịgbakwa ya ọ ga-aza n'oge, ọgaranya na-agara ogbenye ozi, isi iyi ike ndụ, odogwu n'agha, onye ama njaba mba, odogwu n'agha, oke mmiri na-ebu ogbe, ihe mbụ ka mbụ, kpọọ ya, onye ahụ ọ bụ onye, kpọọ ya, onye ahụ ọ bụ onye, Jesus, ebube ndị nsọ, Jesus, ike mbilite n'ọnwụ, ikuku ama n'ọnya, o mere ihe na-eji, o ji ọkụ nwaze ekpere, Chinechere m, mkpọrọ nke Moses, oke mmiri na-ebe ogbe, onye ahụ ọ bụ onye, agụ nwa Maria, mmiri na-ezere ọha, odogwu n'agha, sari nke salama, ụbangị jide nnu ya, odogwu n'agha, metemeko, ruhin hikini, bẹ́ẹ̀ni àtòbí jù, ọlọ́run ayọ̀, oníṣẹ́ ìyanu, ẹni ìyanu,
esi yo Chibom manu Otu wagba Asimu Okayome Ogwugbo Ovuvu ovuhitan Ebe mkpumu Ochi igwe ndị agha alụkọlụkụle jụ ọlụlụ ịkadibie okenye aka nka odogwu akata aka asị m ọdọ mmiri besaida kenye na-egirima olori ihe lere n'ihe ihọrọgo chi na-efe anyị ga-efe chi dị ndụ. Let's go. Ịmakwana Abraham kpọrọ ya ọzakwa ya Moses kpọrọ ya ọza ya asị m David kpọrọ ya ọza ya Elijah kpọrọ ya ọza ya Hana kpọrọ ya ọza ya ọ zara m mgbe niile asị m ọ zara m mgbe niile ịgbakwa anya ọ ga-aza n'oge ya nwanne m ịgbakwa anya ọ ga-aza n'oge ya asị m ịgbakwa anya ọ ga-aza n'oge ya Jizọs omeghu ịgbakwa anya ọ ga-echeta gị ya